ụlọ ministri steeti na-ahụ maka ụlọ mmepụta ngwaahịa enwego ọgbakọ bụ nke jikọrọ ha na ndị Anambra State Council n'ihe metụtara ngwaahịa. Ebumnobi bụ ka ezute ndị eji okwu ha agba izu bụ ndị nwere ụlọ mmepụta ngwaahịa ịtụ alo ịkpa akpa maka otu a ga-esi wee wulite ụlọ mmepụta ngwaahịa na Anambra steeti. Nke a dọtara ndị eji okwu ha agba izu si na kansụl ime obodo 21 enwere na Anambra steeti ha bịa nọkọ chịkọ isi na ya bụ oke ọgbakọ nke ukwu enwere na Jerome Udoji Secretariat Complex nke dị n'Ọka. Onyinye Agụbaeze nọ ebe a ma nata ozi a. Maazị Obinna nke ọ na-adị n'okwu o kwuru eji bido ya bụ ọgbakọ kọwara na ụlọ mmepụta ngwaahịa bụ nke a ga-enye ezi nkwado ka e wee nweta ụdị mmepe a chọrọ na steeti a, ma na-akọwa na ya bụ ọgbakọ chọrọ ụzọ ha na ndị nwere ụlọ mmepụta ngwaahịa ga-esi jikọọ ọnụ ma kwalite ya bụ ụlọ mmepụta ngwaahịa na steeti a. Ọ kọwara ebumnobi aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo nwere gbasara ime ka ụlọ mmepụta ngwaahịa na steeti a bụrụ ọkaibe ma bụrụ nke ga-adaba na ezi echiche o nwere iji mee ka steeti a nwee mmepe bụ ịgba. Ọ gakwara n'ihu wee kwuo ya bụ ọgbakọ ga-enyere ha aka ịchọpụta nsogbu ha na-enwe ya na ụzọ a ga-esi were gboo ha. N'okwu nke ya, odeakwụkwọ ya bụ ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka ụlọ mmepụta ngwaahịa na steeti a bụ Dọkịta Emenike Ezinandụ kelere ndị niile sonyere na ya bụ ọgbakọ ma kọwaa mkpa ọ dị ha ncha niile iwepụta mmụọ ha tinye ya n'ọrụ iji were gboo nsogbu ụlọ mmepụta ngwaahịa nwere na steeti a, ma nke metụtara ọkụ eletrik ya na otu isi na ụzọ a ga-esi wee gboo nsogbu niile a ka ụlọ mmepụta ngwaahịa dị na steeti a gaa n'ihu dịka gọọmenti siri chọọ. Ọtụtụ ndị sonyere na ya bụ ọgbakọ dịka Maazị Kelvin Obileri, onye isi oche ndị Onitsha Chamber of Commerce, Maazị Don Pedro Ebeneza, Director Standard Organization of Nigeria na Anambra State Region, Chisom Onyeka kelere kọmishọna na-ahụ maka ụlọ mmepụta ngwaahịa na steeti a maka ịchịkọba ya bụ ihe ma mee ka amata na ọgbakọ a dị mkpa ka a na-eme mgbe ọbụla n'ihi na ọ ga-enye aka inweta ebumnobi gọọmenti gbasara ya bụ ihe. Ya bụ ọgbakọ bụ nke ha nọrọ na ya tụkọọ isi ụzọ ha ga-esi mee ka ọ gaa n'ihu.